The bushman, sir. Your wish is my command, sir. We have a Igbo community state. Never I know Ohaneze, only show Ohaneze, the blue Ohaneze, before you see now. I don't matter to tell you, so Yala will not go out. Imaranoke, Aponyala, Apolari, and Kiyanaka. Igbo community is organized in local state. Other local government will go. In short, almost 20 local government I went on the state. Igbo community. You don't know whether Igbo community. You don't know whether Igbo community. You don't allow Igbo community. You don't know for Igbo community. You don't know Abiokuta Igbo community. That's not other local government. So I get a today. I can address. The king of Ezeudo. The king of the boys. okay, I'm both for this time. Yes. Okay. That will not shiver. Ezeudo. And I go President of the youth. Surely. nke ndị Igbo niile gbara gburugburu nke ndị South East, South West, South North and South South. Ana m ekene gị onweghị ihe ịma ha bifo mee ekwuo na ya detuo ya na Igbo community anyị mere ntụfu ga-echi ya azụ. Igbo community m bidoro n'obodo a kemgbe 1986 to July. Mụ bụ the first president, kwa second president, mezie si ha na onye ọzọ chịkwa. 36 years, after 32 months or 36 weeks. You know, Palas in Igbo in 1994. That's from back and came in 1994 and never them a corner can laugh at you. As more young and to me, Muriatana, as well. Or more common wife. Give her give away. I won't what I lie. Echiwoye, peg a lime. One nature, K a lime. Kessian Rupa, Apple. Or some would have tried for me. I can get another Tanudo. Igbo community, no good state, my neighbor and I can even have one Jesus. I have been home on a for John Noble. I ain't have one Johannes. And then I got one who not one Jesus. If I know that on your senior phone, everybody else for his say, ya will offer like I'm a few oil for I not done if I'm better than him, I can enjoy it to Batano. After I don't see now without time for my okay. That's the why. Why? Ndị n'ogola anọ amụtara nwa ga-amụta nwa ndị mụtagoro nwa Chineke ga-enye ihe ụmụaka azụcha ụmụaka ụmụazụkwa anyị n'afọ Jizọs. From my right, Onowu ndị Igbo Ifekowajo. Please introduce yourself.
ndị Igbo ekele m ka onye che ya zeruo ndị kwuru okwu ekwugo okwu ewa dị mma Ezeudo Ignatius Uzoigwe esoro amara ụzọ isoro onye mụ ihe nke nwa amara ihe mana isoro onye na-amara ihe baa n'ime ọhịa ichie gburugburu ichie Gerald ndị Igbo ekele m chịrị ichie nke m juru m afọ ọhịa dị mgbodire mma ọhịa na-enwe dị mgbodire mma otu wee chaa anyị bere ụta mụ Ezeudo so ya bụrụ ekelere m ụnụ na-asị n'ije ahụ unu jere ọnụ dara maka ije ya enwe isi ije bụ ebidi ya na-atọ ụtọ unu jide otu n'oche aha m bụ Honorable Michael C. Ọkwandụ by His Grace Iche Abịa ije unu bịara ga-adịrị unu na mma ebumnobi unu ọ ga-adịrị unu na mma ndị unu gapụtara nabatara unu ebe ọ bụla unu na-aga ga-anabata unu Afa m bụ Obi Ikenna, member of the palace and the palace treasure. No. Ndị ekele m unu Igwe ezuru otu asị eri otu ihe eju akwa onye ọbụla ihe dara mmiri ọkwa ọkwa ka ya ibidozie were aka megide Presido ana m eji ohere a ekele ndị nna m niile maka obi dị m ụtọ na anabatara anyị ma ebu PG President General gburugburu Enugu si na gburugburu abụ onye Enugu steeti afa m bụ Honorable Shirley Solomon Ndubisi Ukwueze onye Enugu steeti Nsukka to be precisely from Igbo South so biko eji m ohere a na-enwe aṅụrị n'afọ ojuju m dịka esi wee nnabata anyị my able legal advisor and lawyer, my able tutor, the PRO state, and my able VP, and I'm making a lawyer. My Honorable Shirley, Russia, ndị Igbo committee ga-ekwu ịtụ anyị gaba na atụ mgbe elewu ụlọ ọ ya bụrụ oche amamihe ọ ga-abụrụ oche ị ga-eji wee barụrụ maka uru na Naịjirịa maka uru na ndebe na be unu ịghachika nka ọ na-eme My President General, I'm loyal, 100% loyal. Ezeudo, and the young year, Pusika Yaraka Buna,
Ezeudo anyị na gị nọ anyị na gị ụkwụ ka anyị na-eme kịta na-abụrụ nke na-agbasara gị ma nke ga-agbasa gị so ọ bụrụ na onwe ka anyị si na-akwado ime mistake itukwuru ebe a ị ga-akọrekt anyị o nwere mistake anyị na-eme because ọ gị nwa nọ n'ifekewa ọjọọ bụrụ be gị ifekewa ọjọọ bụrụkwa obi gị so anyị nwa some of us like nwa Sisango some of us many of us different places where bịa fụ gị taa ọ bụrụ na o nwere ka anyị si na-akwado ime mistake biko ekwene ka anyị mee mistake one thing bụ na this issue anyị ekwetego na anyị ga-eje somewhere after ka anyị fọsịrị gị so many of us na onye abụ dịka ya mere agree na anyị si ebe a pụọ ọ nwere ebe ọzọ anyị na-aga mana ebe a nọ kịta ama m na Chief John Ọgụ abụrụ mmadụ na-ekwu okwu na-ewero meaning is my friend so a sị na ebe nwatakịrị na-ebe akwa na-arụ aka n'ebi ọ bụ na nne ya nọ ebe ahụ nne ya nwere ike ịnọdụ ya mana fọ na amabeghị m ihe John fụrụ mana ọ dị nke ọwara ihe ọ fụrụ o ji wee kwụrụ ọtọ wee kwuo okwu a maka na John anaghị ekwe n'ihe ahụ ọhụ mana John anaghị ekwe n'ihe ahụ so o nwere ihe ọ fụrụ o ji na-arụ aka ebe ahụ kwichi mụ afụbeghị mana o nwere ike ọ bụ na Ezeudo afụgo because Ezeudo na John anọgo n'ifekewoja for the past how many years ọ bụ na o nwere mistake anyị chọrọ ime na whatever na-eje na nhazi anyị ka anyị ghara ime mistake because nke anyị ji wee bịa ebe a kịta ihe anyị nọ kịta ma anyị mechie kịta efela nke anyị move ojekwa the other side before anyị na-emove now mana ihe mụ a na-efili bụ maybe our PG ana m efili na ọ bụgo na ịgwa ha ịkwụrụ ha ọtọ kwuo okwu a ị nwere ike iwekwa ndidi anyị pụọ n'ilo adịghị oredi anyị emego ihe anyị chọrọ ime tata anyị chọrọ ime afụ Ezeudo dị na anyị fụcha Ezeudo anyị jekwa nke ọzọ anyị chọrọ ije anyị ma na emeghị ihe anyị chọrọ ime taa ọ bụrụ na ikwu ha okwu akịdị okwu ike nwee ndidi anyị pụzi a n'iro ịkpọ anyị outside maybe the palace Ezeudo enweghị ike ịmazi about that one then God is working the spirit of God is there which means Chineke chọrọ ka unu dukwo involved and unu adịgo involved now so because ọ bụrụ na anyị pụrụ n'iro gbaa izu anyị ka anyị si wee bịa anyị nwere ike nọrọ ebe asị anyị anaghị ejezi ma ọ bụ anyị na ọ dị asị oke we are going based on ihe anyị na PG anyị kpara mana coordinator remember this picture finish everybody come on he said Finish.